otu chara ụlọ elu story otu story nke alụrụ ka ọ bụrụ obu nchọcha ga-abụ ịgba bụ nke alụchapụgoro ma gbape ya ka e were arụba na Chukwuemeka Odumegwu Ojukwu University COOU site n'aka otu Association of National Accountants of Nigeria ANAN ya bụ obi nchọcha nke atọ ntọala ya n'abalị 14 nke ọnwa Julaị afọ 2022 nwere obu nzukọ ga-abatanwu mmadụ 150 ụlọ nkuzi dị iche iche ga-abata mmadụ 240 ụlọ ọrụ dị iche iche na ihe ndị ọzọ eji enyere ndụ aka n'ime ya ka a na-agbape ya bụ ogige nke arụrụ n'akụkụ isi ụlọ ọrụ mahadum ahụ ka onye isi otu kansụl ANAN bụ ọkammụta Benjamin Osisioma dị wee kwupụta na dịka ha kesasigoro ebe dị iche iche a ga na-anọ na-ede ule eji abata ANAN na obi nchọcha ahụ ga-esozi n'otu n'ime ogige ule ndị a ha nwere. Chibụzọ Obidike ga-akọtọpụrụ gị akụkọ a. Cut the tape to commission and declare this edifice open. Mgbe ọ na-agbape ebe ahụ a ga-anọ na-eleba anya na mgbakọ na mwepụ ego ka onye isi otu ANAN na Naịjirịa bụ ọkammụta Benjamin Osisioma nọrọ kwe na ya bụ ebe a na-eme nyocha gbasara mgbakọ na mwepụ ego bụzi ebe a ga na-eme nyocha nakwa ule akwụkwọ nke ndị ANAN. O kwuru na otu ANAN ga-ewepụta otu nde naira kwa arọ a ga-eji wee na-enyocha ma na-edekọba ya bụ ebe a na-eme nyocha gbasara mgbakọ na mwepụ ego. Mgbe ọ na-eto onye isi ụlọ akwụkwọ Odumegwu Ojukwu University ahụ bụ Prọfesọ Greg Nwakobi maka ezi ọchịchị ya ka ọkammụta Osisioma nọrọ kọwaa ndị otu ANAN dịka otu nke kwadoro ịkwalite agụmakwụkwọ na ọnọdụ mgbakọ na mwepụ ego na Naịjirịa ma mekwa ka ndị ọbụla na-agụ ya bụ akwụkwọ bụrụ ndị a ga-azụ otu o si kwesị dịkwa ka mba ụwa si chọọ ya. Mgbe ọ na-ekwu okwu nke ya ka onye isi ụlọ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu University bụ ọkammụta Nwakobi nọrọ kọwaa ebe ahụ dịka mpụtara ihe nke eziokwu nke ịhụnanya ndị otu ANAN nwere n'ụlọ akwụkwọ ahụ. Ọ nọzikwa na mmemme ahụ wee rịọ ndị otu dị iche iche ka ha gbaa mbọ hụ na ha jikọrọ aka ha na ya bụ mahadum iwetara ha agụmakwụkwọ bụ kpoo na oyoyo na ịkwalite ọnọdụ agụmakwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ. N'okwu nke ya onye ga-anọchite anya ọkammụta Osisioma dịka onye isi ANAN nakwa onye isi ngalaba na-ahụ maka agụmakwụkwọ mgbakọ na mwepụ ego na ya bụ Odumegwu Ojukwu University bụ dọkịnta Nkechiọfọ nọrọ n'otu wee kwuo mkpa ọ dị na akwalitela agụmakwụkwọ na Naịjirịa karịchata dịka o si metụta agụmakwụkwọ mgbakọ na mwepụ ego. Ndị bịara ya bụ mmemme gụnyere ndị niile ji okwu abụọ izu na ya bụ ụlọ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu University nakwa ndị enyi na ndị ikwu na ibe dị iche iche nke gụnyekwara onye isi ngalaba na-ahụ maka Management Sciences na Mahadum Nnamdi Azikiwe nke dị n'Awka bụ ọkammụta Pius Okoye.